ife a na-akpọ ajị enyi ya fibroid. O nwere mgbe m kwuru maka ya, akụzigo m maka ya rinne. Ajị enyi a na-agwa gị, onye ọbụla nwere ajị enyi ma ọ bụ na ije ụlọ ebe na-enyocha arụ ewee nyocha wee sị gị na ị nwere ajị enyi, eme ife ya eme ikaba arụ jee chọọ ebe dogonyaro dị, jee gbute mgbọrọgwụ ya ahụ, gburisia ya tinye ya n'ime ite, gbute mkpekele azụ ya, gburisia ya tinye ya n'ite, kpata abụbịa ebe o ri nne, were ya wụnye n'ite, ịwụnye ya gbanye ya mmiri sibịa, ihe esiti ya ezigbo aka o wee sugide panatakwuo ọsụchịcha, eme gịnị ịrọtuo ya na ịhapụ ya ọjụ oyi, ọjụzie oyi ị na-agbalị ya ofu kọp ụtụtụ n'anyasị. Ya bụ ajị enyi bụ ife dị ebili gị n'afọ, iti otu a na-aṅụ ya, ife ya afụzi bụ ome gịnị, ihe na otu ya amadị mgbe o ji wee pụ nọ ị na-asị ị na-apịzi aka n'afọ na-achọzi na-asị ka ezi eche m na asịkwa na ajị enyi dị n'afọ ka ezi ebe ọ dị, ọ na-abụ na ọ bụrụ n'afọ nke akwa maka gịnị inye gị ya ife ọ na-asọ. Ụfọdụ ka ọ ya na-emefa nọdụ a na-asị asị na ya awụ ya afọ, ideburu onwe idobarụ ijekwa anya bụ afọ mee gịnị oyi etokwa ọzọ. Mana ọ bụrụ na ịchọpụta ya wee jee tụba mkpọrọgwụ ya bụ dogonyaro, ịchọ mkpọrọgwụ ya bụ dogonyaro iwee weli ya, iwere mkpọrọgwụ ya bụ dogonyaro igbuti ya ije kpekepụta mkpekele arụ ya nya baki arụ isi ahụ, ikpekepụta ya ijekwa welu gịnị abụbịa, iweta abụbịa iwee tibịa wee meka ofe ịtọ wee sibịa, iwee sibịa ọsọ eme gịnị ibido ṅụbịa. Ka ị na-aṅụ ya ka ị na-enene onwe gị tupu ị na-aṅụcha izu ụka na ajị enyi ya osi na arụ ịmapụ etu ọsa si amagharị n'ukwu isi, ome sam ibi aka choo ya afụzi ya ọnya bụ na gịnị na nyaba ajị enyi ana. Ma ọ bụrụ na ihe akaba arụ wee mee nyaba ife maka na ime nya ọkwa gị ka ọ ya abalị uru, ọ bara ugwu ulu o wee bụrụ ife a na-eme ka a na-ekwu. Mana tupu ngabakwa n'iru chebilikwanụ m o nwere ife okwu mkpu n'ọnụ ka njeke n'obere ezumike nnachi ya tazie azụ ka nyetọpụ na ife nji maka ya wee bịa. Chetakwanụ na isi mbido telivishọn ebe ife niile na-eme, chebili na